njem ọnụ ekele m unu biko na ya win gonu one soul from Mathias church ofu onye member Mathias wee pụtasị ka ọ confess n'ike ihe Mathias na-eme ha agwụgịa na o just jiri ha na-akpa ego jiri ha na-emere ọwe ihe bụ uche ya. Ekwuru m na Mathias not just no were ụmụazị akịta anọ na eli ha asaghị isi wee na-eli ego were ego na-afọ ya n'akpa ha nọrọ ebe ahụ na-aza ndị otu Mathias biko ga anyị gee ya ntị n'onu wee fụ ya ọgwa nụla anyị gbasara ihe ha na-eme na omenala ụzọ asị bụ ọnwụ n'ọbụla ndị ụzọ asị bụ ọnwụ. Echefukwana ka subscribe comment like ya page a ngageze ya ntị n'onu. Ụmụ Igbo ekene m onye ọbụla nke onye chiri ya zeru ọmụwa bụ MC Dark Lips and biko na-eme this video not to tarnish anybody but to just say it the way it is. I was and I used to be a formal onye omenala bụ ụzọ eziokwu na ndụ, a strong one for that matter, mana based on ihe na-eme kịta I am hereby declaring myself a non-member. Boss money omenala bụ ụzọ eziokwu. Don't tag me with anything basara Mathias Ezeaku na movement ya. He's not representing anything basara omenala. Neither is he representing ndị Igbo. Mathias Ezeaku is just using us to pull crowd for his own selfish interest. I don't see anything different from what Mathias is preaching against. He's only acting as if he's a saint. He's not a saint. So if you are still foolishly and gullibly following his movements, you are on your own. And from what he's doing, if care is not taken, it may lead to something we don't expect. Mathias is not representing the interest of Ndi Igbo. He's not representing the interest of Omenana. Rather, he's just trying to prove a point that never existed. Many things he's preaching against is what he's doing indirectly. So Abonik and Eso Mathias, please count me out. Stop tagging me in anything that has to do with Omenana Buze Zokunando. I was one of those people who was present on the first day of Omenana Buze Zokunando Abuja branch, na Florist Garden. For those of you who don't know, please, Mathias Ezeaku is not representing our interest. Rather, he's using people to promote his private business. In a former video, Ojema advert motor ya. Without this noise all they make, his car business will not move. So he's just using people to pull crowd for himself. So it's left for you to stand up for the truth. Don't be emotional. He's just buying your emotion with sweet talk. Very soon you will start collecting tithe and offering just like the people he's condemning. So be wise. Omenala Buze Zokunando does not represent our Igbo tradition. Igbo tradition had a Sunday service. Igbo tradition had a evangelism. Igbo tradition had a advert. So I don't know where Mathias Ezeaku got his own. Thank you and watch out for more. Ọkamma kachisi wedu keta wee folu opito tato wa mma ọdọwa n'ugbo jenuchi fono ya alụ na ikwu na ejezina na mkpọ soro Mathias akwụgharị jenuchi fono ya alụ n'ụmụ ọlụ ka eji na agbazu so jenuchi fono ya alụ unu ekwezina ka ọ na-erekrutu na etu o si erekrutu because no recruit shu na etu o si erekrutu ọzọ kịta obido itu na ọlụ ọjọọ ọnya ka ndị ọ na-target si wee wụrụ Sunday nwere ka ife si wee dọrọ ha. Have you ever seen him going to preach to somebody do established ka ọ na ha nwa ahụ ndị Igbo ha need ozi ọma going back to our root a oge ọ na-efu na ọ na-akpagharị n'ilo je na-achọ ụmụ nwaanyị kpọbara afịa tebụl ma ọ ndị na-ebugharị afịa mbugharị. Does it mean that no ye jeni meme market jekwu ndị na-azụ afịa ọgwụ jekwu ndị na-azụ afịa electronics bịa na nkwọ Nnewi kpagharịba na plaza to plaza oje na plaza IBK oje na nke Yoko oje na nke Innocent ọ na ndị ahụ ndị Igbo
ndị ahụ need a message of going back to the root a o jee na papa jee na Tinker Island ebe a na-agba afịa jekwa ụmụazụ be ya na-eme clearing and forwarding ọ na ha need this message of going back to the root mana ndị dụka ụnụ ya wo ndị dụka ụnụ ka ọ ya ada achọ ka o were deceive ụnụ ka o wee take advantage of vulnerability ụnụ wee na-apịa ụnụ ka ụnụ wee firuo na ụnụ hapụ ha ebe ụnụ nọ bịa side ebe ọ nọ ụnụ afọ ife so ka ị bidoro taa wee fụ ụzọ ọ ka alụghị mma o ọ kakwuru mma jenuchi ife ụnụ ya alụ jenuchi ife ụnụ ya alụ sonu Mathias kwụgharịdebe na ụnụ amaghị ife ọ na-alụ na amaghị ife a na-alụ ịghọtago eji ụnụ agbaso afịa eji ụnụ emezu ọlụ jenuchi ife ụnụ ya alụ. You people should go and look for job. Yeah? You people should go and look for job. Thank God yourself na at least in chapter noge. So one soul converted among many others. A lot of people drop, but at least no one can with courage. Bia gba ife zoro ezo ka ife na-anwụ. Bia gba ife zoro ezo ka ife na-anwụ. Unu na-eme omenala bụ ụzọ eziokwu. Unu na-eme omenala bụ ụzọ eziokwu. Unu na-eme omenala bụ ụzọ eziokwu. Jenu chi ife unu ya alụ. People should go and look for job. Why debe na mkpọ na onwe ife si ebe ha apụta. Why debe na mkpọ. Why debe na mkpọ. Mathias na-eme omenala. Ndị na-eme omenelu, ndị omelụ ala bụ ụzọ okwu asị na ọnwụ. Ndị omelụ ala bụ ụzọ okwu asị na ọnwụ. More of you will stay back out. More of you will stay back out. More will stay back out. Share this video. Share this video. Ọzọ kịta efe ọla shapụ ọsọ. Shower be this guy. Shower camera oye jeba. Iya half here. Oya ha ala shapụ ọsọ. Shower be this guy. Shower camera oye jeba. Onye mụdị oge atụrụ nwata ji wee join ha wee na-akọ story niile ha na-akọ. Ịhapụrụ chọọchị jebe chọọchị ọzọ. Kedu ife dị iche na onye lele enwe golo atụrụ. Onye lele enwe golo nkụta. Ife mmakpu ọka nọhobe ịhapụrụ chọọchị jebe another church. Either ways, your Sundays can be occupied. You still go to worship something on Sunday. Happy Sunday, Benken.